Ndị be anyị ndewonu, unu abọọla chi. Aha m wụ Ogechi Sylvia. Awụ m dọkịta na-arụ na mba ofesi. Ka m si kwuo na mbụ, n'ọnwa Ọktoba anyị na-ekwu okwu gbasara breast cancer. Ihe m ga-ekwu wụ ọtụtụ ihe. Aga m ekwu maka ihe wụ breast cancer, ihe ndị mmadụ ga na-ahụ n'ahụ ha ịma ma ha nwee breast cancer. Ihe m ji kwuo mmadụ wụ na ma nwoke ma nwaanyị na-enwe breast cancer. M ga-ekwukwa ihe na-ebute breast cancer. M ga-ekwukwa mgbe ị kwesị ije hụ dọkịta gị, ihe dọkịta gị ga-emere gị, otu a na-eji egbochi breast cancer. So anyị achọpụtabeghị okwu a na-akpọ kansa n'Igbo, so aga m akpọ ya kansa. Ọtụtụ ndị mmadụ ma ihe wụ kansa. Kansa wụ mgbe akụkụ ahụ mmadụ bịa tolitewe too much, ọ bịa ghọọ ihe a na-amaghị ha ọwụ, ya wụ kansa. So kansa ara wụ kansa na-eme ma nwoke ma nwaanyị, mana ọ na-emekebe ụmụ nwaanyị karịa nwoke. Enwere ha na-akpọ statistics, ya wụ mmadụ ole nwee kansa. A sị iwere ụmụ nwaanyị 7, ofu n'ime ụmụ nwaanyị 7 ahụ ga-enwe kansa na ndụ ha. Maka ihe a, ọ na-adị mma ka ụmụ nwaanyị na ụmụ nwoke mara maka kansa, mara otu ha ga na-enedo onwe ha, enedokwara ha ma ha enwe kansa. Ka ihe ndị mmadụ ga-enwe n'ahụ ha, ha wee jụwa ihe ọ kansa. Nke mbụ wụ ihe dịka okwute n'ime ara, ihe dịka ọkpụrụkpụ, ihe dịka ọkpụ nọ n'ime ara. Ọ bụ ebe a na mbụ ịbịa metara gị aka, ọ dịzị ka enwe ihe dịka okwute nọ gị n'ime ara. Ihe ọzọ wụ ihe dịka mmiri si n'ọnụ ara gị apụta, ịpịa ya aka ọ na-apụta. O nwere ike dịka mmiri, o nwere ike dịka ọbara, o nwere ike dịka mmiri ara. And ị na-enwe ihe dịka mmiri ara si gị n'ọnụ ara mgbe ị na-adịghị enye nwatakịrị ara, kwesị ije hụ dọkịta gị. Ihe ọzọ wụ ihe dịka ọkpụ bịapụta gị na mkpala akụkụ n'ime your armpit. Nke anọ wụ ịbịa nwee ara gị fụwa gị ụfụ. Ụmụ nwaanyị ara na-afụkwa anyị ụfụ mebi mgbe anyị na-ahụ nsọ anyị, ma mgbe nwaanyị dị ime. Ọ na ịdịrị ime, ịda afụ nsọ gị, ara ga na-afụ gị ụfụ karịa ihe dịka ofu ọnwa 2. Biko jee hụ dọkịta gị. Ihe ọzọ wụ ọwụ na anụ arụ ara gị bịa dịzi kpọmkpọmkpọm dịka mkpo oroma, jee hụ dọkịta. Kedu ihe na-ebute kansa ara? Nka, nwaanyị kawa nka ma nwoke kawa nka, ara ya nwee ike ibido chenji, nwee ike ime onye ahụ nwee kansa. Ihe ọzọ wụ family history. Ọ na mmadụ na ezinụlọ gị, ma nne gị ma nwanne nne gị ma nne nne gị nweburu kansa, enwe chance na onye ahụ ga-enwe kansa. Ọ bụ na mmadụ enwebugo lump, ya bụ ihe dịka okwute, mebi ga-eje hụ ya dọkịta si that ihe a ọkpụrụkpụ a nọ gị n'ara abụrọ kansa. Ihe ahụ nwere ike ichenjikwa over time wụọ kansa. So maka ihe ahụ mmadụ kwesịrị na monitor, na-enekwa ọkpụrụkpụ ahụ anya. Ihe ọzọ wụ mmụnye buru ibu. Oke ibu na-eme ka mmadụ nwee ike inwe kansa. Ọ bụrụ that onye ọbụla buru ibu ga-enwe kansa ara. Ihe ọzọ wụ oke mmanya na-aba n'anya, ọ na-eme ka nwaanyị nwee kansa. Ihe ọzọ wụ ụmụ nwaanyị onwecha ọgwụ ndị a na-aṅụ igbochi ịdị ime, igbochi ime. Ịṅụtee ya aka, ikwesị na-echekwa ara gị ọfụma because enwecha hormones a na-aṅụ from ọgwụ ahụ na-eme ka mmadụ nwee breast cancer. So kedu ihe mmadụ nwere ike ị na-eme igbochi inwe breast cancer? Breast examination, ya wụ nwaanyị ma nwoke nọrọ na-eme onwe ya examine. Ọ na-aka mma for ụmụ nwaanyị because ụmụ nwaanyị na-aka enweta breast cancer. So anyị si ị ga-achọta ofu ụbọchị n'ọnwa. Anyị si ihe dịka izuụka dịka let's say ụbọchị 7, ịhụcha nsọ gị, ka esi na ịhụrụ nsọ gị taa wụ Sunday. Next week Sunday ka ị ga-asị oke ka m cheki ara m. Ị ga-achọpụta ebe dị
private, you know, inwe ike ime ya n'onwe gị, inwe ike isi ka di gị mere gị ya ma onye gị na ya bi. Ị ga-edina otu aka ị ga-edina. A na-asị ka mmadụ dina nnọọ flat na bed, because idina flat na bed ara ga-agbasa, you know, abụba niile, ihe niile adịzi flat. I werezi aka gị bido n'elu otu a. Hụ na ka mkpịsị aka m na-aga, ị na-aga otu a. Ị ga na-aga from up down, from up down. Ị ga-ebido from outside, ị na-apịda ya ka ile ma enwe ihe dịka okwute na-anọbe na ara gị before. Ibido ebe a, ịpịa ya ga down, gakwa like this round, gachacha. Ibuliekwa ara gị elu, werekwa aka gị metụtacha ya round. Imechara nke aka nri, imekwa nke aka ịkpa. Imechara gị abụọ, iwerekwa aka gị tinyekwa n'ime mkpala akụkụ, metụcha aka ebe niile ka ịchọpụta ma enwe ihe dịka okwute nọ ebe ahụ. Ihe ọzọ ị ga-echekwa ebe a ma enwe ihe dịcha ka okwute. Ụdịrị ihe ndị ahụ ịhụ ya, ije hụ dọkịta. Ihe ọzọ ị ga-emekwa, ị ga-ewerekwa aka gị pịara gị, lee ma enwe ihe ọbụla ga-apụta nụ, because ihe ọbụla pụta anụ esi je hụ dọkịta. So nke ahụ examination. Then enwecha screening. Screening wụ ihe dọkịta na-eme, anyị na-eme ya for prevention, ịchọpụta ma enwecha signs of cancer. Enwe ha na-akpọ mammogram. A na-eme ya na ọtụtụ hospitals niile, teaching hospitals niile. A na-eme ya na UNTH, a na-eme ya ebe ahụ na x-ray department. So ihe ahụ x-ray, ọ dị safe. A na-eme ya for ụmụ nwanyị. Ịga ewere the x-ray, nwụta ga-eji tinye ara gị, pịa ya otu a, ọ dị afụ ụfụ. Echeke ma enwe ihe dịka ọkpụrụkpụ, because enwechakwa ihe anya mmadụ na-aga ahụ, aka mmadụ aga emetụ, mana ihe dịka x-ray ga-achọpụta ma that ọkpụrụkpụ ma ọ nọ n'ime ara gị. And emechakwa mammogram, ọ na-enwe ihe ọbụla achọpụtara there na-ekwesị nọ n'ara gị, a ga-agwa gị gaje hụ your own doctor. Doctor nwere ike imecha other tests. Okay, now so ekwugo m maka mammogram. And anyị na-eme na mba ofesi, ụmụ nwaanyị marakwa, ọ na-irugo afọ 47, ya wụ 47 ruo ihe dịka 73, 73 ikwesị na-eje ya mammogram. A na-eme ya every 3 years. Dọkịta gị ga-edere gị leta. Ọ bụrụ leta ahụ bata ị dọka ya si mba ị na-eje, it's not your portion, jekwa na ịkwụgo ụgwọ your insurance, jee ka emere gị dị screening. Now dọkịta gị mechaa gị screening, ọ na-enwe ihe nọ there, asị okay, that's fine, gakwa another 3 years, esendịkwa gị anda leta. Enwekwa ihe ọbụla achọpụtara na your screening, that's na your mammogram, a ga-refer gị to a breast surgeon. Enwere ike imecha other test, enwere ike etinye needle n'ime ara ahụ, wepụta nke ahụ bụcha specialist test. Na ka ihe nwaanyị na nwoke ga na-eme igbochi inweta kansa ara, a ga na-eme exercise. Exercise dị oke mkpa. Exercise na-egbochi, ọ bụrụ sọsọ lose weight, ọ na-enye aka igbochi kansa. A ga-ewelata aka na mmanya na-aba n'anya, ga-ewelatakwa aka na ihe a na-ese ese. Ihe ọzọ wụ a ga-ewelatakwa aka na oke abụba mmadụ na-eri. Anyị na-eyuzu oil isi stew, ejiri nwayọọ. Anyị si ka anyị rikwanụ ngwongwo na ihe ndị a, anyị ejiri nwayọọ, maka na anyị achọpụtakwala na abụba bụkwa ihe ọzọ na-eme ka mmadụ nwee kansa ara. So mmadụ nwee kansa, dọkịta gị ga-enye gị ọtụtụ treatment. Enwecha treatment dị iche iche. Ọ kansa nọ ofu ebe enwere ike iwepụta, a na-akpọ ya lumpectomy, wepụta that lump. Ọ bụrụkwa kansa bịa gbasacha ebe niile, a ga-ewepụ ara ahụ niile, because ọ ka mma ka ewepụ ara ahụ kama kansa ahụ ga-abịa gbasachicha ahụ onye ahụ niile. So enwecha surgery, ekwugo maka surgery. Enwechakwa ọgwụ a ga na-enye, a na-akpọ ya chemotherapy, but ọ gị na your doctor onye ga-agwa gị the best chemotherapy ị ga-aṅụ. Nwekwa nke a na-akpọ radiotherapy, ebe a na-eyuzi ihe dịka x-ray agwọ onye a. So ekwugo m ihe wụ kansa, ekwugo m symptoms mmadụ ga na-ahụ n'ahụ ya, ekwugo m otu a ga na-eme breast exam ma nwaanyị ma nwoke, ekwugo m otu anyị ga na-egbochi ya, ekwugo m otu a ga na-agwọ ya. Enwe ajụjụ ọbụla unu nwere, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewo ndị be anyị.